Ka Ekpere Chineke. Otuto niile na nsọpụrụ niile mbuli elu na nkwanye ugwu dịrị gị Chineke anyị onye kwesịrị ntụkwasị obi. Anyị na-enye gị ekele n'ikwere ka anyị bụrụ ndị dị ndụ n'ala ndị dị ndụ n'ụbọchị taa. Anyị maara na ọ bụghị n'ihi oke amamihe anyị maọbụ oke ịdị mma anyị. Ọ bụ n'ihi amara gị na ịhụnanya gị n'ebe anyị nọ. Anyị na-atụ gị mma ma na-akpọ isi ala nye gị nna nke eluigwe na-arịọ ka ị bịa nọnyere anyị n'oge ofe ndụ nke a. Gọzie ụmụ gị ndị nọ n'ebe a Chineke anyị, gọzie ndị ka nọ n'ụzọ na-abịa. Nye ha okwu dị nkọ ịbịawa ebe a n'udo na ịbịawa ebe a n'oge ka anyị niile wee were otu obi n'otu olu bụkuo gị abụ ọma. Onye-nwe anyị were okwu gị gbaa anyị ume kwere ka anyị nụta ndụ na ahụ ike na ọdịmma na-abụghị amamikpe, ka otuto wee si otu a na-esi na ndụ anyị dị aha nsọ gị. Ngọzi gị wee si otu a na-ezokwasị anyị kwa ụbọchị dị ka mmiri. N'aha Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Abụ anyị ga-eji malite ofe ndụ abụ nọmba 1, abụ 1.
anyị ga na-aga n'ihu n'ofe nrọ anyị n'ụtụtụ a si ile anya na ekpere na-abụ nke chọọchị Naịjirịa, biko lee anya na peji nke mbụ ma peji nọmba 1 ebe edere ekpere ụtụtụ. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o mere chegharịa mee ihe edere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. M ga-ebili jekwuru nna m ga-asịkwa ya, nna, emehiewo m megide eluigwe na n'iru gị, ekwesịghị m ka akpọọ nwa gị ọzọ. Ọ bụrụ na ya sị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na ya ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị ma sachapụkwa anyị n'ajọ omume anyị niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kpọrọ ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kpọpụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'ihu nna anyị Chineke nke bụ nna nke eluigwe, nke pụrụ n'ihe niile, kama ka anyị kpọpụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekpere mmehie anyị n'ihu Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ole niile nke anyị natara n'aka ya, ka gosi otuto nke kwesịrị ya n'ezie ya n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu na-arịọ unu ka unu ya nọ n'ebe a, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ebe niile n'ụwa gburugburu, ka unu soro m jụọ n'eche eze amara Chineke n'obi dị umeala. Ka m igo ka anyị were nwayọọ gba ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile si, nna anyị onye kasị ebere, anyị echeghewo ọpụpụ ụzọ gị dịka atụrụ ruru, anyị sụgharịrị izuzu ọchịchọ nke obi anyị, anyị emebiwo mmiri nsọ, anyị ahapụ ihe na-ekwesịrị ka anyị mee, anyị emewokwa ihe na-ekwesịrị ka anyị mee, ejiri anyị ma gị Onye-nwe-ayi mere anyị ebere, anyị ndị ọjọọ nke na imere ebere. Chineke rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi echegharị uche ha dịka nkwa nke ikwere mmadụ niile n'ime Kraịst Jizọs Onye-nwe-ayi, wee nna nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a dịwa ndụ gị Chineke na nke ezi omume na mfe anyị udo, otuto wee dịrị aha nsọ gị. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike n'iwunye ndị ozi ya ka ha kwuwa gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ, ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa, gbara ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye-nwe anyị meghee egbugbere ọnụ anyị, Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Biko ka anyị bilie n'elu. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dị
ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a ruo mgbe ebighị. Tobe na Onye-nwe anyị, anyị ka Onye-nwe anyị. Abụ ọma nke dịrị ụbọchị taa, abụ ọma 34, Psalm 34, ọ na mpempe akwụkwọ ebiri ebi. Biko ka anyị nọdụ ala maka ihe mmụta nke mbụ. Ihe ọgụgụ nke mbụ
esi n'akwụkwọ Job isi nke 42 mata na amaokwu nke mbụ na nke 6 na amaokwu nke 10 ruo na nke 17. Book of Job chapter 42 begin to read at verse 1 to 6 and 10 to 17. Job wee za Jehova sị, amawo m na ị pụrụ ime ihe niile, amawokwa m na adịghị egbochi nzube ọbụla nke sitere na gị. Onye bụ onye a nke na-ezube ndụmọdụ n'enweghị ọmụma ihe. N'ihi ya ka m gosiwere ihe nke m na-adịghị aghọta, ihe dịkarịrị m ebube nke m na-adịghị amata. Biko nụrụ, mụ onwe m ekwukwa, m ga-ajụ gị, gị mekwa ka m mara. Site n'ọnụnụ ntị ka m nụrụ gị, ma ugbu a anya m ahụwo gị. N'ihi nke a ka m na-ajụ onwe m ajụ, wee chegharịa n'elu aja na ntụ. Biko lee anya n'isi nke 10 na amaokwu nke 10. Jehova mekwara ka m ghọta n'agha Job lata. Mgbe o kpere ekpere banyere ndị enyi ya, Jehova wee tụkwasị ihe niile Job nwere okpukpu abụọ. Ụmụnne ya ndị ikom niile na ụmụnne ya ndị inyom niile na ndị niile mara ya na mgbe gara aga wee bịakwute ya, so ya rie nri n'ụlọ ya. Ha wee gosi ya ebere ha ji na-arụ ya, kasịkwa ya obi banyere ihe ọjọọ ahụ niile nke Jehova mere ya ka ọ bịakwasị ya. Ha wee nye ya nwoke ọbụla otu iberibe ego, na nwoke ọbụla n'otu mgbaaka ọlaedo. Ọzọ, Jehova gosiri ikpeazụ Job karịa mmalite ya. O wee nwee uru nnu ewu na atụrụ na nnu 15 na nnu kamel na 15 na nnu ehi 5 ejikọrọ abụọ na nnu ịnyịnya ibu nwa ọgụ 210. O mekwara ụmụ ndị ikom 7 na ụmụ ndị inyom 3. O wee kpọọ aha nwaanyị mbụ Jemaima, na aha nwaanyị nke abụọ Gezaya, na aha nke atọ Karen Hapok. Ma ndị ahụ ndị inyom mara mma dịka ụmụ ndị inyom nke Job n'ala ahụ niile. Nna ha wee nye ha ihe nketa n'etiti ụmụnne ha ndị ikom. Job wee dị ndụ mgbe ihe ndị a gasịrị 7 wee hụ ụmụ ya na ụmụ ya bụ ọgbọ 4. Job wee nwụọ bụrụ agadi. Ụbọchị ndụ ya nwekwara ọrụ afọ. Nke a bụ okwu Onye-nwe anyị. Deum Laudamus on page 6.
Biko ka anyị nọdụ ala maka ihe mmụta nke abụọ. Our second reading will be taken from the letter to the Hebrews, chapter 7, beginning at verse 23 through 28. Hebrews, chapter 7, verses 23 through 28. The former priests were many in number, because they were prevented by death from continuing in office. But he holds his priesthood permanently, because he continues forever. Consequently, he is able for all time to save those who approach God through him, since he always lives to make intercessions for them. For it was fitting that we should have such a great high priest, holy, blameless, undefiled, separated from sinners, and exalted above the heavens. Unlike the other high priests, he has no need to offer sacrifices day after day, first for his own sins, and then for those of the people. This he did once for all when he offered himself. For the law appoints as high priests those who are subject to weakness, but the word of the oath, which came later than the law, appoints a son who has been made perfect forever. The word of the Lord. Ugbu anyị ga-akwado onwe anyị n'okwu Chukwu site n'ịbụ abụ 255, hymn number 255 on na page 208.
we sing that last verse again, please? Jesus na Ntopu Kamani Enagore. Jesus na Ntopu Chimbuzota Zurezu Nebuwa Soturu Jesus Hallelujah. Anyị na-ekele gị onye nwe ndị nwe mmadụ ike nyere ọnwụ na ị na-azọpụta. Ọ bụrụ anyị ihe ọṅụ ịnọ n'etiti ndị a zọtara, ndị o doro anya na Jizọs na-azọpụta. N'agbanyeghị ụzọ niile ekwensu si akwa anyị aka, anyị guzoro kwere na ị na-azọpụta, na ị ga-azọpụta anyị, na ị ga-aga n'ihu na-azọpụta anyị. Emesịa ị ga-akpọrọ anyị nye onwe gị n'alaeze gị. Ọ bụ n'aha Jizọs. Imeela chi ebighị ebi anyị n'ihi onye anyị maara n'ịbụ. Were okwu gị gbaa anyị ume ka anyị guzosie ike n'okwukwe nke anyị kwere n'ime gị. Ihere eme ekwensu otuto esi otu adịra ha nsọ gị, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Jesus na-azọpụta. It looked like I was in the heart of whoever chose these hymns today when I was getting myself ready for today. Because what I'm going to talk about, or what the Lord laid on my heart to speak about today, has to do with affliction. The affliction that comes to the righteous, and how the God of the righteous takes care of that affliction. Simply defined, affliction is something that causes pain. Affliction is something that causes pain. This pain may be physical, it may be emotional, it may be spiritual. So whatever causes pain is an affliction. Sometimes affliction can be a medical condition. You just went to your doctor and you have just been diagnosed with something you never expected. And even though this is a physical condition, there is an emotional pain. How did I come to this? What's going to happen to me? As you're questioning what has just been told you, affliction is taking its toll. Sometimes even people die thinking about what has just been told them before they begin to experience the pain itself. Sometimes affliction can come in the loss of a loved one, or in the loss of something precious to you. And when you lose this person or this thing that is so dear to your heart, affliction sets in and you begin to suffer pain inside your heart, pain inside you. I mean, your emotional stability is messed up. And there is pain in your heart. Affliction may come in the form of persecution or oppression from people around you. You never do anything that pleases them. Every time you talk, they say, hey, Abiakwala. Every time you do anything, they react in a negative way, as if you have done something wrong. It causes affliction. It causes pain. Why? What did I do to merit this kind of negative reaction each time I preach, each time I talk?
Each time I try to relate to them, they are antagonistic towards me. It causes pain. And so when I go to bed, I begin to think, how do I rectify this? How have I caused this for myself? Negative reaction can be very painful, especially when you are doing everything in your power to impress, to carry people along. Every time you do anything, their reaction is negative. It causes pain, and that's affliction. Affliction may come in the form of not being able to achieve the goals you have set for yourself, or not being able to meet the expectations of people around you. Affliction can come that way. You're doing your best, but your best is not enough. You're trying, putting everything you have into this relationship, but this relationship seems not to be working. And you're wondering, what else can I do in addition to what I have already done to make these things right? That causes pain, that causes affliction. It may come in the way of lack of resources. Poverty is a kind of affliction. Okwana truck all his life. Yeah, work all hard. He will work hard morning till evening, and he has nothing to show for it at the end of the day. It's affliction. And this affliction can come, you can multiply the scenarios that bring pain, that cause pain, that causes the scenarios that cause pain in your life. And truth be told, if you are alive in today's world, and it doesn't matter what your status may be, even if you and you think money can buy everything. No, it doesn't buy everything. All of a sudden, you are diagnosed with cancer, and nobody can help you. Even the doctors have done their best, and their best is not enough in saving you. And your money is sitting in the bank and can't help you. Affliction. It doesn't matter who you are. You may be the most righteous woman or man on earth. Affliction will come to you. You may be the most beautiful woman or most handsome man on earth. Affliction will come to you. You may be the best Christian in the world. Everybody talks about how wonderful you are. Affliction will come to you. There is no discrimination as to whom this affliction will affect or whom it will not affect. In fact, again, truth be told, the more you try to do good, the more you try to live a good life, the more you try to serve God, the more the devil brings affliction. That's why in our psalm today, Psalm 34, verse 19, it says that many are the afflictions of the righteous. So you see that even the righteous is not spared. But there is one joyful thing about this thing. If you read that verse to its end, you will see that affliction does not have the last say. Did you hear me? Ask him na affliction. Affliction does not have the final say for the Christian, for the righteous man or righteous woman, for the one who is trying to serve God. Affliction may rain upon you like a heavy storm, but affliction will not have the final say. God will. Please turn to that verse. Hosi, ọtụtụ bụ ihe mgbu nke na-abịakwute onye ezi omume. Ma Jehovah, hallelujah, ma Jehovah, but God, but the Lord delivers her from them all. Hallelujah. When you know that, when you recognize and appreciate that fact, when you internalize that fact,
you will always say to Satan, bring it on. I am here. Bring it on. Many are the afflictions of the righteous, but the Lord delivers him, delivers her from them all. And if we know this fact, those many afflictions will not matter anymore. So then, if we know that the righteous will suffer many afflictions, that the Lord will deliver him or her from them all, what should be our attitude to afflictions when they come? For the one who is suffering the affliction, this is the word for you. Rejoice, because your deliverer is around the corner. Hallelujah. Rejoice. Don't be afraid. Don't allow the affliction to get you on the wrong side. Because your deliverer is on the way. He is around the corner. Now, you may be someone who is watching a righteous man suffer. You are looking at him going through affliction, going through hard times. And the devil is tempting you to say something wrong about that person who is suffering. Don't do it. Because if you do, you may attract problem for yourself. Even if you watch Chineke na ata, he say, "Hey, hold you alone, on." We make all kinds of negative comments when we see somebody suffering. Please save yourself the problem that will come to someone who is blaming the afflicted for the afflictions that they suffer. Don't allow yourself to be tempted by the devil to add your bad words to the affliction of the righteous. Because every time you do that, you are adding insult to injury. You are you're doubling his affliction. Because your words, your negative comments will be an added affliction. Instead, why don't you pray for him? Even in your own heart, even when you are convinced that this man is suffering because of his sin, why don't you just pray, say, God, forgive him, to yourself without voicing it? That would be a better attitude to when you discover a man of God, a woman of God, a child of God suffering, rather than make those ugly comments that will add insult, injury. Please pray. Now, if you look at the story of Job that was read for us at the end of Job, you will see the example of what I'm trying to say here. Of course, we have read in the beginning how Job fell into trouble. Of a man righteous to the core, a man who loved God with all his heart, a man who tried to serve God and was willing to do everything to please God. Please note, Job's righteousness and love for God was so acute, so intense that whenever his children went to party, Job would be at home praying. Chineke biko ekwekwala ka mgbe ha na-aṅụrị ọṅụ mgbe ha na-eri na aṅụ ekwekwala ka ha mehie gị. That's how dedicated Job was in his service to God. And yet, all of a sudden, affliction came. From left, right, center, forward, everywhere. In a twinkling of an eye, before you said Jack Robinson, the wealth of Job was wiped out. His family was decimated.
All that Job knew to be good, the good life he knew, disappeared in an instant. And Job, the righteous man, did not offend God in any way. Job did not say anything wrong to offend God. He said, well, the Lord gave and the Lord has taken away. Glory be to God. Who among us can say that? Thank you, sir. It was so bad during the second wave of this evil that befell Job. Job was scratching with epekelite. I love the Lord, praise the Lord. Curse God and die. That's your best. This kind of life you're living is no life at all. Curse God and die. You know what Job responded? Wifey, you are talking like one of those silly women in town. Shall we receive only good things from God and not bad also? Every Christian who is worth the name, while you are living a good life, please expect bad things to happen as well. Ndị Anglican ga-ekwu ha sị n'etiti ndụ I know in the midst of life we are in death. But that's the plain truth. Death will happen, and death for us we think is a bad thing. Afflictions will come, and for the righteous many will be those afflictions. They will come in droves. Didn't they say that when it rains it pours? It is more so for the Christian. It is more so for the righteous person, the one who wants to please God. When it rains, when affliction comes, it doesn't come one after, it just comes in barges, in droves. But affliction will not have the last word. That's for sure. And so Job was righteous. And everything the devil did to destabilize him, to take away all his joy and all his all that he had, Job remained faithful to God. But then came some lazy friends who came to Job. They came as comforters. They came as people who want to sympathize with Job. There were 3 of them. You will see their names. They're very jaw-breaking names. We'll call them sometime at some point during this speech. They came to Job. Initially, Job was happy that some friends at least came. Up until now, after the comment his wife made a few moments ago, we haven't heard from his wife anymore. We haven't had, even my Job, if Job had brothers and sisters, we didn't know. None of them came around. So there is something to be said for these friends who came to visit Job. There's something positive to be said about their gesture, about their coming to visit with their friend. But you see, there are some friends who add to your burden. And I'd rather have no friends than those kinds of friends. So when they came, after the initial sympathizing with Job, the Bible lets us know that these people now began to blame Job for what he was passing through. Better confess your sin, because nothing like this happens to a righteous man. It must be because you have sinned somewhere. Go and read all those things in Job. It's a long discourse.
And these people who call themselves friends, remember, up until this time, Job has not done anything wrong, has not said anything wrong. But because of the attack, this added affliction that his friends were bringing on him, Job said certain things he shouldn't have said. He shouldn't have said. To the point that when Job made such comments, God now attacked Job. God attacked Job. Come now, let me talk. Since you are arguing, because Job came to a point where he said, "Cursed be the day I was born. My mother should have smashed my brain on the floor for me to go through this kind." Job was in intense pain from the affliction he was going through. And he wished he wasn't born at all. And that was not what God was expecting from a righteous man. Job was calling God, say, "Come, God, come, let us talk now. Let me ask you my questions. Let me know why you're doing this to me." That was not what Job was supposed to do. And so when he kept praying like that, kept talking like that, because of the afflictions, the added afflictions his friends were bringing on him, God now appeared to Job. Said, "Job, you're a wise man. You know everything. But tell me where you were when I created the whole world." Job, you are wise, right? On what does the earth spin? What is the measure of it? And when Job had these thunderings of God, Job became silent. Job wanted the earth to open and he would fall in than confront God and hear God speaking in these terms. When Job realized that he had offended God, the Bible said that Job, these were his words. Job said, "I have uttered what I did not understand, things too wonderful for me, which I did not know. Therefore, I abhor myself, and I repent in dust and ashes." Hallelujah. That's the reaction of somebody who realized that he had overstepped the bounds. Job did not begin to, shake his head against God. He melted as soon as he had the chiding of God. And because he did that, God forgave him. God accepted Job's reactions, knew that Job was in intense pain, and God forgave him. But what about Job's friends? Job's friends, God also confronted them. And when God confronted Job's friends, it was a confrontation that was going to end their lives unless they did one thing. God said to them, "You have misrepresented me before the world in saying to Job that I was the one causing his pain and that he was being dealt, that God was dealing with him because of his sin. You misrepresented me. You said something wrong. Now you must go and ask Job for forgiveness." How are you going to do that? God said to them, "Take 7 bulls and 7 rams. Go to Job and make an offering and have him pray for you." That's the only way you can survive this thing imminent. Huh? You see, Job, onye no na nto ga onye agishinaki azofta ndi cherese ho amachala henil. And unless they did that, they were not going to be saved. Fortunately for them, they did exactly as God asked them to do, and in the end, they too were forgiven. And then comes the sweet part, the last part. I told you that affliction will never have the last word when it concerns a child of God. Let it rain, let it pour, but it will not have the last word. The Bible says in Job chapter 42, towards the end, that God restored, God restored to Job all
that he lost. All, without exception. Many are the afflictions of the righteous, but God will deliver him from them all. God restored to Job all that he lost, such that Job's later days and later times became greater and mightier than the former. The glory of this present house shall be greater than the former. Hallelujah. And so Job had everything he lost back. Wife, children, more beautiful than the ones he had before. Girls. I love what the Bible says about those three girls. Jemima, Nomunni, and Abua. Jemima, Keziah, and Karen Hapot. Said they were more beautiful than any woman in the land. Because God was part of this one now. But this one now, we are ordained and structured and fashioned and built by God. And so they were more beautiful. 7 more sons. We are not told whether it was the same woman or the same woman. But Job was the center of attraction. God restored to Job all that is lost. God will restore to you all that you have lost. Whatever the devil has taken from you, God, who has the final say about your life, will restore it to you. Your affliction will not have the final say. But please don't be my brother only when things are okay. Don't be my sister only when things are good. Because you see, when God healed Job and restored to him all the things he had lost, the Bible now tells us that his brothers, his relations, his sisters, they all came back and they were now having meals with him. They were now giving him gifts of gold and all that kind of stuff. Don't be my friend only when things are good. Don't be my friend, my brother, my sister, only when I am laughing, only when there's abundance. Where were you when Job was suffering? Where were you when he was sitting in dust and ashes to the point that did you even help to buy him a tube of cream, calamine lotion at least? There are so many of us. All we see is when people are in trouble. Hey, of course, you are watching the oh, brother, thank God, oh, you survived it. Sister, thank God, oh, is that the kind of brother or sister you are? Want to walk along with me when things are good? Many are the afflictions of the righteous, but the Lord will deliver him from them all. I don't know what you are passing through. I don't know what affliction the devil has thrown your way. Maybe the loss of people that you love. We are losing so many people these days. Our covenant with God is that our members who are here worshiping with us will not die. Amen. We shall live to declare the goodness of the Lord in the land of the living. Amen. But that will not make us careless people. But whatever the devil has stolen from you, the Bible says that the Lord who restored it to Job, he will restore it to you as well. Amen. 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 So what is left then is for us to remain faithful, as Job himself was faithful to the very end. The Bible says, be faithful to the end and I will give you the crown of life. Don't let the afflictions that come
make you change your mind about who God is in your life or what God can do for you. Don't let it happen. Because that's the exact aim of the devil, to make you speak against God. If you hold on to the end, victory will be yours. God will restore to you those things that the devil has stolen from you. Are you being afflicted at this time? Sick? In trouble because of loved ones that are lost? In trouble because of jobs and good things that you have lost? Just don't bother yourself about it. Keep trusting the Lord, and He will restore it to you. Let's bow our heads and pray. Ụzọ gị niile gbachiri, ibu gị niile ọ dị arọ, naanị weli anya gị lee Chukwu, ihe ahụ dị gị mkpa ọ ga-eme, ọ ga-eme ya, ọ ga-eme ya, ikwere n'okwu ya, ihe ahụ dị gị mkpa ọ ga-eme. Ọ ga-eme ya, ọ ga-eme ya, ikwere n'okwu ya, ihe ahụ dị gị mkpa ọ ga-eme. Ụzọ gị niile gbachiri, ibu gị niile ha dị arọ, naanị weli anya gị lee Jizọs, ihe ahụ dị gị mkpa ọ ga-eme, ọ ga-eme ya, ọ ga-eme ya, ikwere n'okwu ya, ihe ahụ dị gị mkpa ọ ga-eme, ọ ga-eme ya, ọ ga-eme ya, ikwere n'okwu ya, ihe ahụ dị gị mkpa ọ ga-eme. Ma ịtụkwasị obi kwere n'okwu ya, ihe ahụ dị gị mkpa, that affliction will be lifted, that sickness will be healed, that death that you are mourning about, God will lift, take away the mourning and restore joy to you. The lost jobs will come back. The lost joy will come back. God will restore to you so that your latter days will become more joyful, more hopeful than the former. The Bible says after these things, Job lived another 120 or 100 and how many years, enjoying and seeing his children and children's children to the fourth generation, because he held on to the end. How are you reacting to the afflictions that come your way? How are you handling the burdens that you're having to bear? Beloved, I want to tell you something, that there is joy at the end of the tunnel. When you have held on to the end, the devil wanted you to fall, wanted you to speak against God. That's why he was throwing all these things. At the end, if you remain faithful and you don't offend God, oh, what a joy that will be. What a joy that will be. Hold on, brother. Hold on, sister. Whatever the devil is throwing at you, your God understands. He knows. He knows what you are passing through. And when you have been tried, you will come forth like gold that is purified. Father, grant us grace to hold on. In all the temptations, in all the afflictions, in all the wicked things that the devil is throwing at us, grant us grace to hold on to you, the author and finisher of our faith, that it may be well with us. Through Jesus Christ our Lord. Onye ọbụla nke nọ n'ime Jizọs, ihere agaghị eme ha.
ihere agaghị Let us stand and sing this song, please. ihere agaghị eme ha onye ọbụla nke nọ n'ime Jizọs ihere agaghị eme ha ihere agaghị eme ha ihere agaghị eme ha ndị ọbụla nke nọ n'ime Jizọs ihere agaghị eme ha ọ gaghị eme ha ihere agaghị eme ha ọ gaghị eme ha ihere agaghị eme ha ndị ọbụla nke nọ n'ime Jizọs ihere agaghị eme ha ihere agaghị ọ gaghị eme ha ihere agaghị eme ha ndị ọbụla nke nọ n'ime Jizọs ihere agaghị eme ha. Hallelujah. Biko welite ekpere na abụkụ turn to page 9. Ka anyị wee kwesị okwu anyị ike n'ime Chineke si na-ekwe nke ndị ozi ọnụnụkwụ ala ebe ahụ. Ka mmadụ niile si ekwe ụbọchị Pontius Pilate akpọgidere ya n'obe ọnwụnwa elie ya ọ rịdara n'ala mmụọ ụbọchị nke atọ o si na ndụ nwụrụ ọ rịgoro n'eluigwe ọ na-anọdụ n'aka nri Chineke bụ nke pụrụ ime ihe niile ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ekpere na mmụọ nsọ na nzukọ Katọlik dị nsọ na mmekọ nke ndị nsọ na mgbaghara mmehie na mmalite n'ọnwụ nke arụ na ndụ ebighị ebi. Onye-nwe anyị nọnyere unu ka ekpere Chineke. Jehova, mee ka anyị hụ ebere gị. Jehova, zọpụta ndị na-achị obodo anyị. Chineke, were ezi omume yikwasị ndị ozi gị. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Sọnde nke oru na otu ka Trinity gara. Kọlet nke dịrị ụbọchị taa, ọ na-eme mkpamkpụ ebiri ebi. Anyị na-arịọ gị, Onye-nwe anyị dị ebere, ka anyị nye ndị kwere na gị mgbaghara mmehie na udo, ka e wee sachapụ mmehie niile ha ewerekwa uche dị nwayọọ na-ejere gị ozi site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọlet nke abụọ n'ihi udo. Chineke, onye wetara udo, onye nụrụ ijiri otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofu a na-efe gị bụ ịpụzụ n'ọrụ dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla nke na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọlet nke atọ n'ihi amara. Jehova nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee ruo n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọra anyị ọgụ n'ime ya, kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla bụ ihe ize ndụ, maka e wee dozie omume anyị niile site na nchịkọ nke gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ugbu a, anyị ga-akọntinu ekpere anyị n'olu Bekee.
Lord, let us pray. Prayers of the people. In our prayers, we pray for the universal church, the nations and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need or suffering, and for the departed. We are reminded in prayer that we are part of a larger fellowship, the church, the body of Christ. Prayers for the church. Father, we pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our church, the All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops, the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy, for all nations and their leaders, for the peace of the world, that the spirit of respect and forbearance may grow among nations and peoples, for those in positions of authority, especially the presidents of the United States of America and Nigeria and all others in the positions of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy, prayers for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hands. Look with favor, we pray, on these your servants, Caleb Mosu, Samuel Uwahemu Jr., Christian Aharotu, Stella Odunukwe, Christopher Esono, Adeze Emerole, Kelechi Achuko, Odunakachi Anyanwu Jr., that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. Prayers for those who celebrate marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants, Chuks and Obiageri Amadi, who celebrate their marriage anniversary this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Prayers for the sick. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit, especially Georgina Nwadigo, Charles Nwadigo, Regina Njoko, Ngozi Okezie, Vincent Ahagotu, Celestina Ohanaga, Adeline Anamelechi, Chidimma Egwim, Obi Eke, Georgiana Nwagu, Jesse Mosu, Moses Ahagotu, Dora Ahagotu, Ijuru Uzoma, Chimezie Nnaji, Christian Njoko, Christopher Nwachukwu, Donald Nwosu, Kingsley Obunigwe, Christiana Chukwunyere, Thomas Nwachukwu, Chibueze Onwumere, Kate Oluibo, Joyce Okwani, Magnus Chimeziem Mbidakam, Ezinne Cecilia Egwem, Christian Wankwo, Comfort Enwereji, Stacy Baker, Chinyere Anyanwu, Chidimma Nwosu Shefa, Comfort Ogbonnaya, Rebecca Onwubiko, Chinonyerem Ejike, Angelina Okere, Michael Ehiogu, Chioma Ehiogu. Give them courage and hope in their troubles and bring them the joy of your salvation. Lord, in your mercy. Prayers for the end of coronavirus. Mighty and merciful God, to whom alone belong the issues of life and death, in this time of grievous coronavirus resurgence, we come to you for relief. We pray for all affected by coronavirus around the world, for the leaders of the nations that they may work together for the common good,
as the outbreak spreads. May barriers that divide be brought down, that bonds of trust may be strengthened to benefit the entire human family. Deliver us, we beseech you, from our peril. Give strength and skill to thy ministers of healing. Bless all the means of cure of this disease, and grant that people may heed the wise counsels of the medical experts and scientists, and apply their hearts to wisdom in order to perceive how frail our earthly lives are. Lord, redirect people for skepticism, misinformation, and disinformation about the vaccines, and apply our hearts unto that heavenly wisdom which leads to eternal life. Lord, in your mercy, we commend to your mercy all those who have died. We pray especially for Callistus and Ejono, Noel Njoko, Apollonia Okeke, Cecilia Okwando, Ugeze Peace Ogbonna, Reverend Daniel Sar Junisa, that your will for them may be fulfilled, and that we may share with all your saints in your eternal kingdom, that your will for them may be fulfilled. Lord, in your mercy, during the difficult times that many of us are now facing, you probably have concerns regarding your family. You may be concerned about finances and being able to pay your bills on time. There may be health-related concerns that you need strength to face and deal with. Your concerns could include general fears about the safety of your family. However specific or general your concerns or needs may be, saying prayers for your family involves intervening on behalf of those who mean the most to you. Bring your fears or concerns to God. Bringing your fears or concerns to God may bring you peace of mind and help you through difficult times. Please bring your family and your needs before God now. You may decide to pray silently or out loud. Sometimes speaking our concerns out loud is a good way to express our feelings. Create in me a new heart, O Lord, and renew a right spirit within me. Create in me a new heart, O Lord, and renew a right spirit within me. Cast me not away from thy presence, O Lord. Take not your Holy Spirit from me. Restore unto me the joy of thy salvation, and renew a right spirit within me. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, that when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Anyị nọ tukwenu n'ekpere ka anyị cheta ezinụlọ Njọkụ mgbe ha na-akwado ugbu a ibula ahụ nwanne anyị nwoke bụ Noel site n'echi na-abịa abịa gawa n'ihu na wiki a na-agwụla. Ihe fọrọ n'ahụ Noel ga-anọzi na Naịjirịa ebe a ga-arara ahụ ya nye n'ala. Ka anyị rịọ n'isi Noela
na ụmụ ya n'isi Kristian na Chidi na ezinụlọ ha niile, ka ha ghara ịbụ ndị na-erubiga uju oke dịka ndị na-enweghị olileanya, kama ka amara Chineke bara ha ụba n'oge ndị a niile fọdụrụ ruo mgbe a ga-ewere arụ Noel tinye n'ala. Ka Chineke nye ha amara na nkasi obi zuru oke banyere ọnwụ Noel. Anyị na-echeta karịsịa bụ ọpara nne ya Kristian, onye na-amakwaghị ihe o ji onwe ya eme n'ihi ọnwụ Noel. Ka Chineke anyị kashie Kristian obi n'ụzọ pụrụ iche, ka ọ nọgidesi ike mara na mmadụ anaghị efu ehihie ya furu. Mgbe anyị na-echeta ezinụlọ Njọkụ, ka anyị na-echetakwa ezinụlọ Ogbonna, bụ onye eze nọ n'etiti anyị, onye nwunye ya bụ Peace hapụrụ, nwunye nwa ya ahapụkwa n'otu mgbe ahụ. Echi gara aga ka eliri nwunye nwa ya, ọ na-akwadozi olili nke nwunye ya later on in the year. Ka anyị rịọ Chineke nkasi obi nye eze Ogbonna, nye ụmụ ha niile na ụmụ ụmụ ha, ndị ọnwụ mama ha na nne nne ha Peace na-ewuta, ọnwụ nwunye ha na-ewuta. Ka Chineke anyị kasie ha obi n'ụzọ zuru oke, ka ha mara na ọ bụ ezie na onye ezi omume ga-enwe ihe mgbu dị iche iche, ma Chineke ga-anapụtachasị ya pụọ na ha niile. Ka anyị kpee n'ekpere banyere ndị ọzọ. Anyị cheta ndị dịka Victoria Maduakọ na nwanne anyị nwanyị Ugwuezi Egwim, onye nna ya hapụrụ, ụmụnne anyị ma Stella ha ma ndị ọzọ niile mmadụ ha nwụnahụrụ. Anyị agaghị enwe ike kpọcha ha niile aha, beta anyị maara ha, na-arịọ ka Chineke kasie ha niile obi. Ọbụnadị nwanne anyị nwoke bụ Pastor Vincent Chukwuọcha, onye ọpara nne ya nwụrụ. Ana m echeta enyi m nwoke Maịka Walaka, onye mama ya nwụrụ. Na-echeta ezinụlọ ọnụ ụzọ, onye nwanne ha nwoke bụ Chudi, my former boss at IBC Owerri, hapụrụ. Na-ekele Chineke n'ihi mgbake nwanne anyị nwanyị bụ Comfort Adanne Ugomma, onye di ya nwụrụ, ekwensu abịakwa ịkpọrọ ya nwa n'otu, ma Chineke jụrụ ajụ. Akụkọ anyị na-anụ bụ na Comfort na ha agbakela nwayọ nwayọ. Onye nwe anyị, anyị kwenyere na ihe mgbu na ihe mwute agaghị abụ okwu ikpeazụ ga-eme na ndụ anyị, na okwu gị ga-abụ okwu ikpeazụ na ndụ anyị. Ya mere anyị na-arara ụmụ gị ndị a niile, ndị ihe ọjọọ mere, ndị ihe ọjọọ mere na ndụ ha, ndị tụfuru ọtụtụ ihe bara uru na ndụ ha, ndị na-ele anya nkasi obi gị. Biko kasie ha obi, nara otuto n'aha Jizọs. Anyị na-enye gị ekele n'ihi na ọ bụghị ihe niile jọrọ njọ n'ime ndụ anyị, ọ dị ihe ọma dị iche iche nke ị na-emere anyị. Ọgwụgwọ nsọ nke ị na-enye dị ire n'ime ọtụtụ n'ime ndụ anyị. Ịmalitela ọrụ nke ọgwụgwọ nsọ, anyị na-asị gị rụrụ ya ruo ọgwụgwọ n'aha Jizọs. Onye nwe anyị na-arara nzukọ Kraịst nọ n'ebe a na-etinye n'aka gị, tụmadị ugbu a anyị na-akwado maka harvest anyị. Anyị na-arịọ ka harvest a
maọbụ oge inye ekele a bụrụ oge dị mkpa n'etiti anyị, oge anyị ga-ewere ya kpọrọ ihe wee mepụta ihe ga-enye ha nsọ gị otuto n'ime ya. Gọzie ụmụ gị ebe ọbụla ha nọ, ndị a niile nọ n'ebe a na ndị na-enweghị ike isoro anyị bịa, ele anya ha nọ n'ụlọ na-ege ihe anyị na-ekwu. Chineke biko gọzie ha, were amara gị gbaa anyị niile ume ka mgbe anyị na-agafe n'ahụhụ dị iche iche na mkpagbu niile dị iche iche, ka anyị ghara ikwuhie gị, kama ka anyị nọgidesi ike n'okwukwe ebe anyị makwara nọ na ị ga-anapụta anyị pụọ n'ihe ize ndụ ndị a niile. Nara ekele, nara nsọpụrụ n'aha Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Ka anyị niile guzo ọtọ nyerịta ibe anyị ekele udo. Onye-nwe anyị gọzie unu n'aha Jizọs. Onye ọbụla fere ibe ya ka sị ya, ahụrụ gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Onye ọbụla fere ibe ya ka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Amen. Biko nọdụ ala. Thank you very much. Eji m aha Jizọs na-ekele mmadụ niile ndị nwere ike ịbịa soro anyị n'ofufe nke ụbọchị taa. O doola anya na emepeela chọọchị nwayọọ nwayọọ, ma anyị ka na-enwekwa ike, anyị ka na-asịkwa onye nne kpachara anyị ya, n'ihi na oke osimiri anọkọtaghị rie onye ọ na-ahụghị ụkwụ ya. Anyị mee ihe anyị kwesịrị ime, Chineke ga-enye anyị ihe anyị rịọrọ n'aka ya, bụ na ọ dịghị onye n'ime anyị a ga-achọ achọ mgbe coronavirus mechara laa. Anyị na-ekele Chineke na anyị niile ka dị ndụ n'ala ndị dị ndụ ruo taa. Arịrịọ anyị bụ ka ọ ka n'ihu na-echekwa anyị. Ọ bụrụ na anyị nyecha onyinye anyị ugbu a, mama bụ ezinne Egwim na ezinụlọ ya ga-abịa inye ekele. Ọ ya bịaruo ya gwa anyị ihe o chọọ inye ekele taa, ya na ezinụlọ ya. Biko anyị ga-ebugodo ụzọ nụrụ ọkwa dịrị anyị n'ụbọchị taa. Anyị nụrụchasị ọkwa ndị ahụ, anyị abụ ndị anyị ga-eji nnakọ ihe onyinye anyị nke ụbọchị taa. And we invite all our brothers and sisters, all our friends online, to please continue your support for the church. We are asking people to please come to church now. It's important that we gather after a long time, but also those who can't come, please make sure you are joining us via online. Ana m arịọkwa ka anyị niile kwado maka Thanksgiving anyị ga-eme ngwụcha ọnwa a. Ama m na anyị ga-anụ ọtụtụ ihe banyere ya. Anyị na-anụkwa ọtụtụ ihe na forums niile dị iche iche. Ele anya ndị na-amara anyị ọkwa ga-agwa anyị more about those. Let us, if there is any year in which we must give thanks to God, I think it is this year, as many of us are still alive. Amen? Anyị ga-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche, n'ihi na ma ọ dịghị ihe ọzọ mere anyị, o kwere ka anyị dịrị ndụ n'ala ndị dị ndụ ruo ugbu a. Hallelujah. She'll come by herself. All praise be to God. My money. Welcome, everyone. So, a couple of announcements before I call the Harvest Committee up. Of course, we know our harvest is next week.
Women of All Saints will have a visit to our sister, Northern Jokwe, immediately following service today. I think you all are aware of that. It should be around 1:30. So please be noted of that arrangement. Also, we have made arrangements for the church to pay a condolence visit for our brother Sonny, loss of his dad. That's going to be on Sunday, November 7th, which is the Sunday after the harvest. We'll be going immediately following service. Let me call the harvest committee up, please. Praise the Lord. It's a good thing to know that the Lord's mercy endures forever. And today we are witnesses to that. So once again, we've come to that very important event of the year that we all look forward to, the time we come together to give account of the goodness of the Lord in our lives, our harvest. So as been announced over the weeks, our harvest is coming up on the 31st. So I'm just going to help us with the basics so that we are all, on the same page. Already, I just mentioned it's 31st October. In other words, in a week's time, by next week, we should be in our harvest. Amen? Okay, so this is what is different. Just like last time we had it virtually, it's going to be by Zoom. So I just want to make that very clear. These are the simple things I want to point out today. It's going to be by Zoom. It has been mentioned, but maybe some people are not clear on that. So there'll be nobody in the church that day. We'll all be our comfort areas, wherever our homes, wherever we may find ourselves. So, but we'll be able to take part in the harvest virtually. So, what does that mean? We have our limitations with Zoom. I mean, for those of us who have used Zoom, we know those limitations. But just to reiterate, sound has to come from one direction, one source, for everything to go on smoothly. From last time we had a harvest, I hope you all remember. So that means that for the Zoom participation, families will have to opt to read the Psalms or the hymns or whatever readings that we have that day. Families will have the opportunity to opt to read one thing or the other. I mean, we know that there is limitations, so it's not every family that will do that, maybe a few families. So at one time, it'll be one family reading one thing or the other. Even the organist will not be able to, pair with the family, but we do work together with the organist and to have everything function very smoothly. So I wanted to start with that. So if your family is interested, you let us know. Like I said, we just have a few readings and whatever. So it doesn't mean that every family will get the opportunity. So that's one thing you would bear in mind. Then secondly, also on participation, how do we give our offerings and our donations for harvest? This is just about how we do it, the options. It's still the same options that we use for our regular offerings on week to week basis. So we're going to have the same virtual options, including
Cash App, our REM application that we use for our church regular finances. So we have the REM available, we have Cash App, we have PayPal, and also you can always mail in your check. You can mail in your check, or you come to church and drop it off. So those are the options. But we're going to make that available to you on that day, in as much as if you have seen the invitation, there is a test to give right there. There's a number to test, and you have the option to give. So just test that number to the whatever is, I think to ASIAC. It's written there on the invitation. And once you send that test, you receive the option to complete your donation, your harvest donation. So we're going to make sure that people notice that and they're able to take advantage of it. So, but there are other questions I know that I may not provide the answer right here. But if you have any questions, please reach out to the Harvest Committee or just reply to the Harvest post. Once you reply to it, we'll promptly respond and give you the answers you seek. So that will be on participation. Now, the harvest proper, I want to go from the back. So now the harvest proper, we have already mentioned that we have two options this year for harvest. We broke it down to family harvest and group harvest. So far, from the reports that we have received from the Harvest Committee, the groups are already working in that regard. So the regular harvest support that we usually have, we go through the groups at this time. So you will give your harvest support to your groups. However the groups decide, we left that option to the group, however they decide to handle the support for this year. So that's left to them. But we'll be calling on the group leader for each of the groups on that day to come and present their harvest support for their groups, on behalf of their groups. So I believe that all the groups by now, we had some questions from groups last week, but I think we have addressed those questions. And the last time we had a meeting, I think Thursday last week, we, at least from 4, I think 3 of the groups are already okay. The other 2 groups, we gave them the answers they need. So we believe that everybody's ready. So we're hoping that by Sunday, the groups will be well represented by their leaders. Then the other part of the harvest is the family harvest that we talked about. So on the family harvest, it's still the same thing that we do every year. Every family will be called upon to come and give their harvest donations or wherever they have for their harvest. So whatever the family had decided to give for harvest, usually you will go and maybe get your produce or buy something in the stores, however you decide. So this time around, it will be mainly by cash, monetarily, because of where we find ourselves. So whatever you decide as a family, that day you have the opportunity to represent your family and give your family harvest donation or thanksgiving, as it may be. So that is the other part. So still with the family harvest, we know that we have our youth and children section, young adults. Sometimes it's difficult to categorize them. So when you call the main family, they don't know whether you're calling them on, whether you're talking about them or talking about their parents. So we also have the opportunity for the young adults who are maybe they're not married or they just got married, but they're not sure where to be categorized. They will have the opportunity to also come and give their, present themselves before the Lord in terms of their harvest for the year. So that is the
That's the two options that we have for harvest this year. So I hope that is clear, but if you have any questions or any more, you need more clarifications, like I said, you can see the ushers today, or you go to the platform and post your question. And remember now, you post your question there, the trend, we will not get a response right there. We'll give you, we'll reach you personally because we don't want a trend on the official side. The official side is mainly for notice. It's for notification and things like that. Okay. So if you have any more questions, let's take it that way, and we'll surely address it. So the other aspect that I wanted to mention quickly is on it's about the people who may not be able to be present that day of harvest. Those who, for some reason, they won't be able to log in. We had said earlier that we have made provision for those who may be absent, or those who probably working, or they'll be out of town or on vacation, whatever. We had asked them to send in video clips or pictures with their harvest donations or harvest pledges, whatever they decide, so that we can put it together and also play that day. So they will be taking part too, just as if they were there. So if for any reason you believe that maybe you'll be working or you won't be able to log in to a harvest celebration on the 31st of October, please reach us with whatever you want to use, whatever you plan for your harvest. If you want to give us a little clip that says, congratulations to us in Igbo Anglican Church on their harvest. You can get your family together to do that. 1 minute or 2 minutes video clip will do the magic. Or you can just send us a picture with a text of whatever greeting you have for ASIAC on this special day. So we'd like to receive that. In fact, today is supposed to be the last day, but we'll still accommodate it, say tomorrow, Monday, and so please, as soon as possible, just call us. If you don't know exactly what to do, just call us or send a message again as a response to the invitation, the harvest invitation. Once you send a message to that as a response to the invitation, we'll promptly attend to it and supply you with the information that you seek. So I hope that by now we have invited all our special guests. We have sent these invitations to all our friends and families all over the world. Like I said earlier, we don't have the space, we don't have the distance limitation anymore. That is the advantage of this the virtual harvest style. So we don't have that limitations, meaning that you can practically invite anybody all over the world to be a part of the harvest. And you know how it is, when you cast your net wide, you're most likely going to catch some, you can catch better, fish groups. So please, let's do that. Let's invite people all over the world, to be a part of this harvest. At this point, I would say I still know that, I know that there's so many other things, so many other questions or clarification that people may still seek. So please, if you do not hesitate to reach us. We have announced a couple of times for the groups, we have people that can work with the groups, that are actually working with the groups to help them with clarifications or some questions they may have. I just want to announce their names one more time. For Otu Root, we had Olivia Achiko. For Otu Sarah, we had Oluchi Onyekwere. For Otu Esther, we had Joy Owandu. For Otu Gideon, we had Ebenezer Ogoke. And for Otu Abraham, we have Innocent Aharotu. So you can reach these people if you're a member of any group and you need clarification, please reach them. Thank you all for taking your time to entertain the Harvest Committee.
And we're praying that we'll have a wonderful harvest this year, as the Lord had always blessed us with that harvest. Amen? Please, now we're inviting our online worshipers to utilize all the applications to bring in your offering. It's offering time and a blessing time. I got Nika Hyonyanyai, Steny Bravo 84, hymn number 84, on our page 69. Let's stand.
Thank you. You may be seated, please. N'ime izu a gara aga ka mama egwu m kpọrọ m na fon sị na ya ga-achọ ka ya bịa nye Chineke ekele n'ihi na o nwere nkwa ya kwere Chineke na ọ ga-abụrụ ya ihe ọṅụ ịbịa mezuo nkwa ahụ ya kwere Chineke. Mama, anyị na-arịọ ka ị bịa ugbu a bịa gwa anyị ihe iji chọọ inye Chineke ekele. Ọ bụ eziokwu na mama nwere ike bịa n'anya. Let's bring a chair if she will need a chair maybe. Sit down here. Bring one of those chairs. Come on. Mama will sit down here and tell us. Give me a Chuck. Bring the mic. Bring 2 chairs. Yeah, bring another one for her sister. Will come with her. Face the people. Nga mama pio. Sila one day wine. Oshia dikedem. Yeah, give her the mic. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Mama Cecilia ngwa kara anyị ihe ikwu bụ inye Chineke ekele. Praise, praise, praise. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Ana m ekele Chineke. O kwere nkwa mee ya ka ọ bụ. Ya na-akpọ otu ugboro ya azụ ugboro 19. Asị m ya riwe otutu ya dị ka aja n'aha Jizọs. N'ihi na ọ sị anyị ekwekwala nkwa anyị na-agaghị akwụghachi. Mgbe m gaji ụlọ ọgwụ, o nwere otu o ji mewe sọgọ. Nna anyị kwuru akpọkwa ya gwa ya hụ. Na m gaji eke ikpeazụ m na nwa m nwaanyị kwa agaji. N'abalị a mee ekpere si Chineke. Ọ bụrụ na m ga-aga mee ọpụreshọn ụkwụ a, ya dị mma, ma ewere ya gaa ije, aga m ekele gị. Taa m gaji, ọ bụrụ na ọ ga-enwe isi gwa m, nye m ihe ịrịba ama. M garu ha sị eyigharịa ya ma mara na ugwu uche. Ma agarukwene eyigharị ha ya. Enye m deeti ma aga mee ya. Ma m gaji lele tebụl ma kpọkwa ya sị dadị lekwe. Ana m anọ n'elu tebụl a ka ndị mmụọ ozi bịa gbaa ya gburugburu. Mmechaa aga m ekele gị. Kedu ihe i nyere m ka m ga-etinye ghachi gị? Onye m bịara taa sị ka m kelee Chineke. O nweghị ihe m nwere m ga-etinye ghachi ya karịa otuto m gala enyi ya. O nweghị ihe ga-ezuru ya karịa otuto m gala enyi ya. O nweghị ihe ga-ezuru ya karịa ifi ezi ofufe. Ka ọ ga-eji ndị mmụọ ozi edu mmemme n'ihi akaghị m eme ya n'ike onwe m. Ana m asị Chineke na n'otuto. Ọ bụ n'otu nwa m otu ikpere ya arọ lelu arọ taa. Asị m Chineke nara ekele. Nara ekele isi nwanne m nwaanyị Kristiana. Ọ naghị arahụ na na-akpọ m every day. Mkpọ ya ṅụọchi ọ kpọọla m. Ute hụnanya ke. Chineke ke gị dị ebube. Gị onye mere ka nwanne mara nwanne. Ọ dịghị izi. Ọtụtụ ụmụnne amaghị nwanne. Ma Chineke mere ka anyị mara onwe anyị. Ana m asị otuto niile, nsọpụrụ niile, isi ike niile, ibu eze niile. Bụrụ nke ebighị ebi na-eke gị eke n'aha Jizọs. Ọ na-ahụ n'otu jiri gba. As she said, Mama went for a knee replacement operation. The first time she went in, the operation was postponed.
which made her to say, God, if this thing is your will, when I go this time, don't let them postpone it again. And God answered her prayer. And she said, Lord, if I am able to walk on these legs again, I will give you thanks. We will join her in this Thanksgiving, yeah? Amen. So as we take the song, whatever song the choir will decide to give us, we will join her in this Thanksgiving. I don't know how. Ekpere, Chineke zara ekpere m. Ekpere, Chineke zara ekpere anyị. Ọ zara anyị n'ụtụtụ, ọ zara anyị n'abalị. Ọ dịworo m mma, Chineke azawa anyị ekpere. Chineke zara ekpere. Ekpere, Chineke zara ekpere. Ọ zara m n'ụtụtụ, ọ zara m n'ehihie. Ọ dịwo Onye-nwe-ayi azawa anyị ekpere, Chineke zara ekpere. Ekpere, Chineke zara ekpere. Ọ zara m n'ụtụtụ, Please. ọ zara m n'ehihie. Ọ dịworo. Can we go back to Praise the Lord. Hallelujah. Please go back to Go back to your seat. We will pray for Mama and for everybody after all the Thanksgiving. And we will, there's no need to stand out here because of the situations we are in. Okay, go ahead. Aga m eburu hallelujah eburu. Aga m apara hallelujah apara. Onye na-eme mma. Aga m eburu hallelujah eburu. Para hallelujah para. Para eze Jesus. Onye na-eme mma. Aga m eburu hallelujah eburu. Hallelujah. Ka anyị hụlata n'isi kelee Chineke anyị n'ihi ihe ọma o mere anyị. Anyị na-enye gị ekele Chineke anyị, onye na-agwọ ọrịa na onye na-eme ihe ukwu. Anyị na-ekele gị n'ihi ohu gị nwaanyị bụ Mama Cecilia Egwim. Na-ekele gị n'isi nwanne ya nwaanyị bụ Christiana Chukwu nyere. Na-aja gị mma n'ihi ndụ ị nyere ha. Na-ekele gị n'ihi ịhụnanya dị n'etiti ha. Onye-nwe anyị, ịmalitewo ọrụ ọma nke ọgwụgwọ nsọ n'ụkwụ a Mama ji bịa taa inye ekele. Anyị na-arịọ ka ị rụrụ ọrụ ọma gawa n'ihu n'aha Jizọs. Ruo mgbe ụkwụ a ga-adịcha mma, ya were ya zọọ njem, were ya gbaa egwu n'ime nzukọ gị. Kelee Chineke. Onye-nwe anyị, ọ bụ ọbara Jizọs ka anyị na-akpọ n'oge a. Ọbara nke na-ekwu ihe ọma banyere anyị karịa ọbara Ebel. Kwe ka ọbara a
guzosiere anyị ike n'aha Jizọs. Onye-nwe anyị, anyị na-ekele gị n'ihi ndị dọkịta na ndị nọọsụ na ndị ọkachamara ndị nyere aka hụ na okwu a na emere ọpụreshọn ya aga nke ọma. Anyị na-arịọ gị Onye-nwe anyị ka imezuo nke ka mma, nara ekele. Rie àjà nke ụmụ gị wetara taa dịka otuto. Gọzie aka nyere, gọzie ebe ihe niile ndị a si pụta ka ha na-abawanye ụba iji jaa gị mma too gị. Oto na nsọpụrụ ya ga-emecha bụrụ nke gị n'aha Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Na-emera mama ya dịrị gị mma n'aha Jizọs. Dịrị nwanne gị nwaanyị mma. Ihe mere dị mma. Ihe mere dị mma, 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 ihe mere dị mma. Ka anyị nọdụ ala kpee ekpere mgbasa anyị. Anyị na-ekele gị na ịnọnyere anyị site na mmalite nke ofufe ndụ a wee ruo na njedebe ya. Ugbu a anyị na-agbasa, ọ bụghị ịpụ n'iru gị, kama ọ bụ ịgawa ịkwado maka izu ọrụ nke a. Duru anyị gaa n'ụlọ anyị dị iche iche ndị nọ n'ebe a, ndị nke nọ n'ụlọ, duru ha n'ihe niile nke anyị ga-eme ka ndụ anyị bụrụ ekele ekele n'ụbọchị taa. Okwu gị gwara anyị iji gbaa anyị ume, kwee ka ọ dị ire na ndụ anyị, ka mgbe anyị na-ejegharị ozi niile dịrị anyị n'ime izu a, ka anyị cheta na ọ bụghị mmekpa ahụ nwee okwu ikpeazụ n'ime ndụ anyị, na-agbanyeghị ihe ọbụla ọ bụ nke Ekwensu ga-eji chọọ imegide anyị. Onye-nwe anyị, ọ bụghị naanị na ị ga-eme ka anyị gafee nke ọma, mgbe ụfọdụ na mgbe ọ masịrị gị, ị ga-agbanwe ihe ọjọọ ndị a ha ghọrọ anyị ihe ọma. Otuto na nsọpụrụ ewebụrụ nke gị. Gọzie ụmụ gị niile n'ebe ọbụla anyị nọ. Kwado anyị maka Sọnde na-abịa abịa, mgbe anyị ga-esi n'ụlọ anyị dị iche iche butere gị abụ ekele. Kwee ka ihe niile gaa nke ọma, ka aha nsọ gị nara otuto na nsọpụrụ site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. N'aka ebere na n'aka amara na n'aka ịhụnanya na nchebe Chineke ka anyị na-arara unu niile na-etinye. Onye-nwe anyị gọzie, chebe, debe unu. Onye-nwe anyị bụrụ ihe nke ihe n'ahụ unu, ya nye unu udo. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ, dị n'etiti unu, inyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Anyị ga-eweta ofe nro anyị n'ụtụtụ a na njedebe site n'ịbụ abụ 303 on na page 245.
Mighty Josh. Oh, hello. Please go to the church hall and pick up your snacks. Please go to the church hall and pick up your snacks.